ọ bụ n'ihi obiọma ugochitubelu Ventures ka anyị je wetara gị ọkara awa eziokwu n'Ijele 93.1 FM. Igbo ọma ndị njem ọnụ, ekenena m unu n'oge ọkara awa eziokwu n'Ijele 93.1. Afa mbụ Ogbuefi Ezeana ugochitubelu na Oraifite. I'm an ancient high priest. Abụ m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission. N'oge ọkara awa eziokwu, abịara m ka mụ na unu nọrịa ka nkọwa ọtụtụ ihe banyere ịgba afa n'ala Igbo. Sonyere anyị ka ịmụta ọtụtụ ihe ị kwesịrị ịma gbasara ịgba afa na ife afa pụtalụ n'ala Igbo. Enwekwara ike ịkpọ afa nenelu m ife na m bịara ka nnene ife, mana nke ọ bụ na akpọrọ ya ofu ihe ka ọ bụ. Afa dịbara na gboo. A na-agba afa ka e wee chọpụta ihe omimi, ihe zoro ezo, ihe gbasara ihe mebigo melu na mbụ, ma ọ bụ ihe na-eme ugbu a, ma ọ bụ ihe ga-eme n'ọdịnihu. Ịgba afa dịbara bidoro na agba ochie, ọ bụgoro na akwụkwọ akpọrọ Baịbụl. Ịlọta mgbe a kọrọ akụkọ gbasara ya bụ onye a na-akpọ Jona. Eziri ka o jee obodo Ninive ka o jee gbasa ozi, o wee jụ na ọ ma eje na ọ na-agbaji ọsọ wee banye n'ụgbọ. Mgbe ebunu mmiri tụbara n'ime ụgbọ ahụ ọ nọ, ndị nọ n'ime ụgbọ ha wee sị ka efe nza efecha nza anwa ọma Jona. Ihe anyị na-akpọ ya n'ala Igbo bụ n'afa bụ ike ogu. O nwere ebe a na-agbaru afa sị ka aka ogu ka amalụ ọnka ma ọ bụ nka. O dị ha ka emere iji gosi na afa adịbara gboo. O wee ma Jona. The story ihe mezie n'obozi ihe ịmarụgoro etu o si ma Jona. O nwekwara ebe ọzọ ma metụkwara gị aka n'akwụkwọ nsọ, maka ndị ya sị ole nke ọ dị n'akwụkwọ nsọ. N'akwụkwọ Samuel, o nwere onye Eze-Ana na-akpọ King Saul. Mgbe ihe gbajuolu n'obodo ọ na-achị bụ obodo Israel, o wee jebe na nke nwaanyị na-agba afa wee wụọ mkpụrụ afa, wee kpọnite mmụọ Samuel. O wee kọwara ya ihe ọ ga-eme n'obodo ka obodo wee dị mma. Ịmazi the story. Ihe anyị na-achọ ikwu bụ na afa adịbara gboo n'usoro ndị Igbo si achọpụta ihe miri emi. Ọnya bụ ihe m chọrọ ịkọwa gbasara afa. Ya bụ na afa bụ ihe ọ ga-abụ ịna-anya na ya ifo na afa bụ ịkọmuniketi witi ụmụ mmụọ, ya ịtụ omimi na mmụọ ka a mara etu ọnọdụ dị ebe asụmasụ debere ọdụ. Ọnya bụ afa. Ọ bụrụ na ịbanye n'ime afa anwa bụ ihe ha na-eme bụ na ha na-akpọkwa ụmụ mmụọ ndị na-afụ n'ife na-afụ na nzuzo ka ha bịa gbaa ama gbasara onye bụ onye bịara n'ụgbọ afa. Ọ na-abụ achị ịgba afa, onye na-agba afa onye ọ mara wee bịa ọkpọkuo ụmụ mmụọ, ọkpọkuo mmụọ ndị so onye ya bụ onye bịara n'ụgbọ afa wee yọọ ha ka ha kpughee ihe dị omimi gbasara onye bịara n'ụgbọ afa na ihe o ji maka ya bịa na ihe a ga-eme, wee kpughee ihe zoro ezo. Onye ọwa afa na-ekọwakwa ya ka o dokwuo anya. Abịa n'afa, enwere ụdị dị iche iche esi agba afa. Enwere ụdị afa dị iche iche. Afa enwere ihe a na-akpọ afa ugiri. Enwere afa a na-akpọ afa okwe. Enwere afa a na-akpọ afa ego ayọrọ. Enwere afa a na-akpọ afa ọjị. Enwere afa a na-akpọ afa ndị mmiri. Enwere afa a na-akpọ afa ịta. Enwere afa a na-akpọ afa uche na efu ọfụ. Ihe ndị a bụ ụzọ dị isi iche esi agba afa. Etu esi agba afa bụ na afa bụ nke mbụ, ọ na-enwe onye ọ bụ ọnatara chie na n'ịgba afa. Afa na-adị n'ahụ. O nwere ebe ị ga-agbaruo afa, mmụọ afa abanye gị n'ime. Ka mma atụ,
ihe o ji abụ na-akọwa ihe anụmama atụ bụ na ichefuo ihe nkwu icheta atụ mmadụ. O nwere ụbọchị nnọ mmadụ bịara ka nne na-ere ha ife. Mmadụ na-abụ ha yi efe nkịtị, ụmụ agbọghọbịa na-abụ. Mana mgbe m batara n'ụgbọ afa m, wee gwa m na onye m na-achọ ka m gbaala afa bụ Reverend Sister ka ọ bụ unu ada. M wee jụọ ya, nne ị bụ Reverend Sister? Sị anyị na-abịa nye nwekwana ebe i jere. Mgbe akpịrị na-akpọ gị nkụ, ị na-achọ mmiri ga-akpọtụ gị akpịrị ma nyekwa gị afọ ojuju, chọba Ugo table water. Mmiri akwadoro n'ụzọ dị ọcha ma bụrụkwa nke ndụ na ike jupụtara n'ime ya. Mmiri Ugo dị na 50cl, 75cl nakwa sachet nke nwekwara akara NAFDAC. Maka mmiri ga-adịzi gị ahụ mma, chọba mmiri Ugo. Ha nọ na nọmba 2 Onwukwe Street, Oraifite, Anambra State, ma ọ bụ kpọọ akara ekwentị Chitubelu Ventures n'akara ekwentị ndị a: 08057837672 ma ọkwanụ na ịkpọrọ 07034395442. Mmiri Ugo, ịṅụcha ituru ugo. Anyị alaghachiteghị azụ n'oge ọkara awa eziokwu. Mana ọ jụkwara m kedu ka m si wee malụ. Nsị a na mmụọ afọ agwara m nke bụ eziokwu bụ na afa banye gị n'ime, a na-enwe ozi a na-ezi dịka nsikọwa n'ihe gbasara afa. Afa nwere ihe anyị na-akpọ n'onu oyibo clairvoyance, clairaudience. That is, o nwere ndị na-afụ afụ, nwee ndị na-anụ anụ. Enwere ike ịba ya n'ụgbọ afa etu efu asị gị na onye a ị na-achịkwa na ịgbara afa na ihe bụ nsogbu ya. Ọ na-eme ọ gift ka ọ bụ. So usoro a na afa ndị a enwekwara ihe ọzọkwa akwụkwọ afa, mana ndị mmadụ adịghị aghọtache na afa dịka nsikọwa na afa bụ mgbe mmadụ nwere ike site n'ike o nwere ma ọ bụ ozi ọ natara gwa gị ihe mere na mbụ, gwa gị ihe na-eme ugbu a, gwa gị ihe ga-eme n'ọdịnihu. Ihe a bụ afa. N'onu oyibo ụfọdụ nwere ike ịkpọ ya prọfesi ma ọ bụ na onye abụ esi ya, mana ihe niile ahụ part of afa. Weda ma ijelu na ministry akpọnite gị onye anwazie gị ozi ihe mere na mbụ na ndụ gị ma ọ bụ ihe na-eme ugbu a ma ọ bụ ihe ya emere ihu, afa. Ụfọdụ na-akpọ ya n'onu oyibo akpọ ya prọfesi. So ihe niile abụ ngalaba dị iche iche esi akọwa ihe na-eme na ndụ mmadụ ma ọ bụ ihe na-eme ugbu a ma ọ bụ ihe ya eme n'ọdịnihu. Nke ọzọkwa bụ kedu ihe eji agba afa. O nwere ndị afa mmadụ nwere ike ịgba. Ọ bụrụ na onye ahụ n'idiri ihe a ga-akpọ ngwongwo ma an object as a signal, nwee ndị nkọwara gị na afa dị n'ime. Ọ fụghị anaghị etu a. O nweghị ọtụtụ n'ime ndị mmadụ ndị na-ege ntị mma na omegoro. Ị nwere ike ịpụta n'ụzọ mmadụ akpọọ gị zibe gị ozi afa ka ọ bụ. So o nwere ndị afa dị n'ime fa nwere ike izi ozi ihe gbaragharị and ihe ịma na onwere onye gwara and ma ọ bụ na onye bụ onye na-ezighị ozi ya na ọ marọ gị, afa ka ọ bụ. Mana dịka nsikọwa na-enwere afọ uche, anyị na-akpọ ya intuition. N'ime nchọpụta enwere ụfọdụ ngalaba anyị ga-enebasị anya na afa miri emi. Enwere afa agwụ. Mmadụ ime nchọpụta gbasara agwụso mmadụ na agwụso onye a ọ ya alụ ọrụ agwụ full time ma ọ ya arụ ya part time. Ndị na-alụ ọrụ agwụ full time bụ ndị na-arụ ya dịka dibịa ma ọ bụ onye na-alụ ọrụ agwụ dịka onye na-eje ozi moda ma ọ na-alụ n'ụka ma ọ na-alụ n'ọdịnala. Ọnkwa ndị ya bụ na agwụ na-enye ha nsogbu, ịrụ ọrụ ha agwụ, ọ na-echukwa agwụ, na-emere onwe ya biznes ya. Dị nke a bụ ndị nọ na part time. Enwekwalụ ngalaba ọzọkwa a na-ajụkwa ese n'afa, ma ndụ onye bịara n'afa ndụ ajụcha ese nke ahụ anyị na-ajụkwa onye a bịara n'afa ihe butere ihe onwelu mmụọ ma ọ bụ alụsị aka ya dị na ihe na-eme ya ma ọ bụ ụgwọ a na-agbụ ya. Anyị na-enebakwa anya wee jụ onye bịalụ nchọpụta o nwere ihe ndị mmiri ma ọ bụ ndị otu aka ya dị na ya ma ọ bụ ụgwọ a na-agbụ ya, ma ọ bụ onye bịara n'ụgbọ afa o nwere ihe dịka ndị ọgba nje ma ọ bụ ndị otu na-agba ya ụgwọ, ma ọ bụ ihe anyị na-akpọ akara aka. Anyị na-enekwa malụ akara aka onye a na ihe ọ na-eme ọ n'ihe ọ ga-esi na ya wee pụta ihe. Anyị na-enekwa ya. O nwere onye nwere ike ọ bụrụ na ọ na-azụ ahịa mana ọ bụrụ n'ahịa nwa ka ọ ga-esi wee dee ude.
enwekwara ike sị ya ji ya n'ọrụ aka na ya abalị ya maka na akara aka ya na-agwụsie ma achịrị ya. Enwekwara nke ọzọ anyị na-enenekwa a na-akpọ afa ngwuru. Afa ngwuru a abụghị nene ma ihe butere onye a n'afa ọ ihe si na agbụrụ ha na ngwuru be nna ya eneghị anya na onwere ihe emebiri ma ọ bụ na onwere nwaada akwara akwa ma ọ bụ na onwe nwaanyị bịara ije di emewuru o were na-akụ ọta na mmụọ na-ebutere ha nseke bụ ọ na-ebute ọnwụ ọ na-ebute ihe mberede na ya bụ ezinụlọ. Ọnya bụ afa anyị na-akpọ afa miri emi. Inebacha anya na ngalaba dị iche iche mara ebe ya bụ nsogbu butere onye bụ onye na-agba afa si wee bịa. Ụfọdụ na-ajụkwa ihe dị iche na ịgba afa na amụma. Nke bụ eziokwu bụ na ndị ụka agakarị uche okwu a amụma mana ndị ọdịnala na-akpọ ya nchọpụta ma ọ bụ afa, mana were ụdọ ma ya ewu na were ewu ma ya ụdọ wee ofe ihe. Maka na igbu amụma bụ mgbe mmadụ bịara fụ gị o nwere mkpụrụ afa o ji n'aka mana ọ fụrụ gị wee gwa gị and ihe ọ na-ekwu bụrụ ihe na-eme n'ime ndụ gị, onye a ya akpọ ya amụma maka na o nwere ihe ọ fụrụ ị na-awụ. Mana ewugha anya ihe na onye anwa ya asị na afa ka ị gbara mana ofu mmụọ anwa na-erevilu ihe miri emi to onye na-agba afa na-erevilukwa ihe miri emi to onye na-egbu amụma maọbụ onye na-afụ ụzọ. Ka anyị jee obere ezumike, anyị na-alaghachite. Kedu ihe m ga-eme? Ọnwa ọkụkọ egbuchara m ọkụkọ m ndị nke dị adị ha ncha dị ka nduru. Cheta, ọ bụ gịnị ka ị na-ebere akwa n'isi ụtụtụ a? Nne m, leenụ ka ụmụ ọkụkọ m na-eme m echeta ebewe. Ọ dị ka a ga-asị na m kwọrọ aka na-etiri ọkụkọ akị. Nwaanyị ọma, ọ bụ na ịnụbeghị maka Ugochitubelu Poultry Farm ebe a na-azụpụta ọkụkọ gbasiri ike ma nyekwa gị ihe ọbụla ị chọrọ? Chitubelu Ugo Poultry Farm. Ugochitubelu Poultry Farm bụ ebe a na-azụpụta ọtụtụ ọkụkọ dị iche iche n'ụdị na ụdị ọbụla nke ọbụla ị chọrọ. Ha na-erekwa akwa ọkụkọ n'ụdị na ụdị ọbụla na saiz ọbụla nke ị chọrọ ya n'ọnụ ala. Maka ndị chọrọ ilele ị chọrọ ime mmemme ihe na ihe ọbụla ị chọrọ iji ọkụkọ wee mee, gaba na nke Ugochitubelu Poultry Farm ka ị nweta ihe ọbụla ị chọrọ. Biko, kedu ebe ndị a nọ? Ugochitubelu Poultry Farm nọ na nọmba 2 Ogbuefi Street, Oraifite, Anambra State, maọbụ ịkpọ ha n'akara ekwentị a 08057837672. Ugochitubelu Poultry Farm, ebe ị ga-enweta ọkụkọ dị mma ma nyekwa gị obi iru ala. Anyị alaghachiteghị azụ n'oge ọkara awa eziokwu. Ụfọdụ na-ajụkwa ma nwaanyị ma ụmụaka enwere ike ime nchọpụta na ụdị ịgba afa. Nke bụ eziokwu bụ na ọ na-ama ama nwaanyị o nwere ike ịma nwaanyị dịka nsi wee mabuo atụ mgbe m mara atụ ihe dị n'akwụkwọ nsọ. Ekwuru m na onwe nwaanyị na-agba afa nke Sọl jekwuru. O dogo anya na nwaanyị na-agba afa, ndị anyị na-akpọ dibịa nwaanyị ya agba afa. Enwekwara ndị na-ebido na nwa, enwere onye ya bụ na obido na nwa na-agwụ mari agwụ ịgba afa mari ya bido na nwa. Mana ọtụtụ ihe na-eme kịta bụ elụtara m oge nna mụtara nna m chiri ọzọ bụrụ dibịa. Nna m uwe onye na-ekotari ya akpa. Mgbe ahụ ọ na-ekotari ya akpa, nne ya na-akụziri ọtụtụ ihe, mana nna m mechaa jebe ụka usoro ọzọ ụzọ ahụ nne ya so. Ntụrịtakwa oge nke m ya bụ agwụ adị na be nna dodokwa m. O nyekwara m nsogbu ọtụtụ ihe dị iche iche ghasara m ihe. Mana mgbe m ji wee chọpụta na ọkwanụ ije medobe ihe ndị ichie bụ ihe mma ahụ mmebe ezinụlọ jụrụ oyi akara aka ma pụta ihe, etufugo m ọtụtụ arọ. Ọ bụrụ na nna m usoro ụzọ ahụ ọ ka ememe ebido m ya na nwa, mana dị ụtọ na m nwa nna m emeri ya na amụnyere m n'ụka omeme. Mgbe m ji wee chọpụta ya etolitego m ihe eji mmadụ eme. Ya bụ na ihe na-achịkọwa bụ na o nwere ndị nke ha na-ebido na nwa achọpụta ya, ndị na nna ha akwado ha gaba n'ụzọ ahụ. Mana o nwekwara ndị n'ihe anyị na-achọpụta ndị amụma na afa na agwụ mara mana amụrụ ha n'ụka, ha na-ebido na nwa ha na-ezi ozi anwa nne na nna ha ma aghọta na agwụ ọdịnala mara ha. Enwere ike a na-akpọrọ nwa sị na nwa nọ na-ekwu ka n'ọgba nje a na-akpọ na-eji ebe a na-eme deliverance, mana nke bụ eziokwu na agwụ mara ya. So o nwere ụmụazị ọ na-ebido na nwa, nwekwa ndị mmakwa bidokwara ya na nwa. Daalụ. Ajụjụ a na-ajụkwa, ụfọdụ na-ajụ onwere ka a ga-esi wee mee upgrade n'ụzọ esi agba afa nke a maara gboo maka na anọ n'ife ọfụ. Nke bụ eziokwu bụ na dịka nsikọwa na mbụ na enwere ọtụtụ ihe eji agba afa, mana ịgba afa bụ mmadụ ịba ịtụ omimi na mmụọ
mana o nwere oge ị ga-anọ ruo n'ọrụ mmụọ ịgbagota na mmụọ afa abaa gị ahụ ọfụma ihe a na-akpọ spiritual awakening. Mmụọ nọ n'ime gị adịgo on very alert izi ozi mgbe niile. Ọ bụrụ na iruo na n'ogo a na-ekwu maka ya ịfụ na ị nwere ike ịgbara mmadụ afa na-ejighị ihe ọbụla. Yes, amaara m ndị mara m ọfụma mana na nwere ike izi mmadụ ozi without ejighị ihe ọbụla. Ọ na-abịa abịa ọ kachakwa mgbe enwere ihe dịka na-abụ abụgide abụ mmụọ afa na-abịa ọ na-eme. Mana ọ bụ mgbe ị na-agbagote na mmụọ nwere ebe iyi eluo ịfụ na mmụọ a onwe ihe a na-akpọ intuition. Intuition ahụ mmụọ nọ n'ime gị na-agwa gị okwu. Onye a ịfụ na onye a na-enye anya na-egede gị iru ọgwa gị na onye dị etu a na ọkwa ihe dị etu a ma ọ bụ na mkpa dị etu a ka onye dị etu a si wee bịa. Ya bụ mana o nwere ọzọ etu ọzọ a ga-esi wee sị na ya echenji ọbjekt. Eziokwu na ịbakwa na ihe dịka ije na Facebook ị ga-afụ ndị na-eji ihe ịta dị iche iche modern tense dị iche na nke anyị na-eyuzu, mana ihe ịta niile abụ ofu. Ụfọdụ na-ajụkwa kedu o nwere uru ma ọ bụ ọghọm dị na ịgba afa. Nke mbụ bụ na ịgba afa enwere uru dị na ya ka m akọwara gị. Uru dị na ya bụ na ndị Igbo na-atụ ilu sị na onye na-akpa na be dibịa ada anwụgbo, meaning na ọ bụrụ na ị nwere ike ịda ama etu ụzọ si wee dị, ihe chere n'iru ma ọ bụ ihe ịgabigara, ị mara ebe i si bido, mara ebe ị na-eje. Mana ọ bụrụ na ị na-agba afa ọ ga-enyere gị aka izele ọtụtụ ihe ọmụmatụ. Ọ bụrụ na ị bụ onye na-eme nchọpụta, ị nwere ike nenere gị ihe achọpụta na o nwere uke dị n'ụzọ gị, ma ọ bụ na o nwere amoosu dị n'ụzọ gị, ma ọ na o nwere ihe ọdachi dị n'ụzọ gị, na ihe ị ga-eme ka ị wee bukwapụ ihe uke ndị a ma ọ bụ ihe ọdachi ndị a dị n'ụzọ gị. Ihe uke na ihe ọdachi ndị a nwere ike isi n'aka mmụọ ma ọ bụ si n'aka mmadụ. Onye na-ajụ ese nwere ike onwe ụbọchị ịchọrọ ime njem o wee bụrụ na ijere wee jee mee nchọpụta, mechaa nchọpụta a ewee sị gị na-enwere uke dị n'ụzọ gị, ga-apụta n'ilo n'ụbọchị dị etu a, ma ọ bụ gị jee mee appeasement nka, ma ọ bụ gị jee mee ihe dị etu a ka e wee bukwapụ uke dị n'ụzọ gị. Ọ bụrụ na ị mee ya ịfụrụ ọ ga-enyere gị aka bukwapụrụ gị ihe nsogbu ahụ, ị ma adanye na nsogbu. Enwekwara ọtụtụ ndị chọgoro ime njem wee gwa ha ya nekwa na otu ụzọ si wee dịrị, na ọ bụrụ na o mee njem a ya nekwa na nsogbu dị n'ụzọ. Ya bụ onye wee ruo ụbọchị akara aka o wee sị na ya ma eso ndị nyere ya kalụ ime njem, ime travel n'ụbọchị ahụ. O wee nọrọ na bie oli fọ ndị anwa jere ndị welu njem a ịpụ n'ụzọ nwee accident. Mana ọ bụrụ na o jere ọ na-jụrụ ese anwa ọ ya ama ọ ya eso na ndị ga-adị involve na ya. Ya bụ na ịjụ ese malụ mma ọfụma. Ọ nọ ka onye ịjụ ese ha n'ọdụ etu onye na-abụ n'ọnọ ọ bụrụ na ahụ adịrị ya, ma ọ bụ na ọ na-abụ ndị na-eme routine check-up ọ nọ from time to time, o jee nene onwe ya n'ụzọ ara ike malụ na o nwere ọya na-abịa n'iru, o mee ya ọgwụ onwe ya mgbe ọ malitere. Etu a ka ọ dị n'afa. Ka anyị jee obere ezumike, anyị na-alaghachite. Igbo bụ Igbo, ị matala maka Eziokwu TV? Ị makwa na Eziokwu TV nọ ugbu a na satellite ma bụrụkwa n'efu. N'Eziokwu TV ị ga-enweta ezi mmụta ọdịnala akụghị mmiri, ozi dị iche iche maka ihe na-eme n'ala anyị nakwa mba ọzọ, ma kirie ọtụtụ ejije maka obiọma gị. Cheta na ọ bụ n'efu, na-enweghị ụgwọ ọbụla zoro ezo dị na ya. Ị ga-ahụkwa egwu ejiri mara ala anyị nakwa obodo ndị ọzọ dị iche iche. Nke a abụghị na ị nọghị n'ụlọ mgbe emume ahụ na-amasị gị na-eme. Eziokwu TV dị n'ekwentị gị ugbu a ma bụrụ nke ị ga na-ele mgbe ọbụla nakwa ebe ọbụla ị nọ. Naanị nweta free to air decoder. Eziokwu TV bụ n'efu. Tinye Eziokwu TV n'efu ka ị nwere bezie aṅụrị mgbe niile.
anyị alaghachiteghị azụ n'oge ọkara awa eziokwu. ihe anyị na-akpọ watch your back. ị kwesịrị ịnọ ịga nene mara etu ụzọ si wee dị, mara etu obodo si wee dị. ọ bụrụ na ị na-eme etu a, ịfụ na ịma na-adanye na nsogbu ụfọdụ dị avoidable. o nwere ihe otu onye gwara m wee sị m na okwu ụnwụ dị na be nna ya, mana ihe na-ebute okwu ụnwụ a bụ anọgide nwanne nwaanyị ụmụnne nwaanyị ịtọ anwụọla, nke jee di 3 years ma ọ nwụrụ, nke jee di emegide mmụọ mmadụ ịtọ. mgbe a ka eji eje jụbazie ese ahụ wee chọpụta na o nwere nwaanyị bịara ije di emewuru, na nwaanyị a emewuru nya nwaanyị a akwara dị nwaanyị a akwa, maka na mgbe gboo ahụ na-abụ nwaanyị nwee ka ọ ya esi wee nwụọ. ọ bụrụ na na-adụ level na be die, ndị be nna ya eburu jekwa. o wee bụrụ na nwaanyị a na mgbe nwaanyị a na-aya ahụ, nwunye di ya nakwado ọfụma, wee place kọs na ya family. then mgbe o place ja kọs anwa wee nwụrụ, o mechazi ọ na-enye nsogbu, wee kwuo na nwaanyị ọbụla amụ na family a jere ije di na ọ ga-ata afụfụ. ọzi mgbe eji chọpụta ihe a ka eji wee jebezie na family ebe so nta ya bụ nwaanyị wee mee ihe kwesịrị ime. ihe a wee kwụsị. ya bụ na ọ bụrụ na mmadụ na-agba afa, ịfụ na ime eme unnecessary mistake. mana ọ bụrụ na ị dị agba afa, ịfụ na o nwere ụfọdụ ihe ekwesịrị ọka o mee, ị ga-adaba n'ime ya, maka na ikero nkwụcha, maka na nkwụcha abụrụ ụjọ. ọtụtụ na-ajụkwa ajụjụ gịrị kpatara eji wee nwee ndị amụma ụgha, ma ọ bụ ndị ọchọngoroko, ndị na-agha ụgha na ihe adụrụ asị n'ọdị. nke butere ihe bụ na onwere ebe enwero fake, onwere ebe enwero fake. enwelu any profession ọbụla, ihe ọbụla mmadụ dị involve na ya, ị ga-afụrụ ndị nwere mmụọ aghụghọ. ihe na-ebute amụma ụgha anwa ma ọ bụ afọ ụgha ahụ bụ na onye na-agbanyebe afa enwere afọ ojuju, ka o wee nwee ike ịnapụta gị ihe dị n'aka gị dịka ego. ọ gwaghị ihe adọrọnụ, ihe ọ na-achọ ọ bụ ego. ọ bụrụ taa ka o bidokwala. enwego ọtụtụ ezinụlọ ọ bụ ndị na-egbu amụma tiri esemokwu n'ezinụlọ ha. o nwere otu nwaanyị pụtara otu ụbọchị welu chaatị ya mgbe wee na-asị m na ụmụ ya niile mere ya abandon. njụ ya mma gịnị na-eme? o wee sị m na o nwere otu nwa ya jee na be ofu onye amụma, ewesịa na mma ya awụwụ ji, wee convince ụmụnne ndị ọzọ, nwa ọzọ onye na-eneta ya. ihe na-ekwu ma ụfọdụ ka ihe eje na befa asị gị na mmadụ ga-anwụ wagharị na nwere ihe o tiri n'ụjọ ọgwụ ka i wee gbagharịba. ya bụ na ihe na-ekwu na ama eji maka ihe na-enwere ndị ụgha sizie na enwere ndị ezigbo ya. ebe ọ bụ na enwere ndị ụgha, enwere ndị ezigbo ya. ọ dị na ihe ọbụla bụ ihe ọbụla mmadụ na-eme n'elu ụwa, ma ndị na-azụ ahịa, ma ndị na-alụ ọrụ, ma ndị na-alụ ọrụ mmụọ, ụgha dị. mana ọ bụ agwasị na mmadụ enweghị afọ ojuju n'ihe o nwere, o wee tinyezi ụgha ka o wee nwee ike na-aghọrị ndị obere uche. ya bụ na enwekwana ndị ji ụgha na okwu asị were na-eme ife ha na-eme. mana nke bụ eziokwu bụ na ndị Igbo makwa na ọ dị. onye ka ndị Igbo ji wee sị na dibịa na-agba afa ofe ka a na-agba uche. mmiri o nwere ihe mmadụ ya abụọ gwa gị ịtụne ma ihe a ọ eziokwu ma ọ bụ ihe yiri eziokwu. mgbe ụfọdụ kwa ihe na-agwa ndị mmadụ dịka ndị batara n'ọdịnala ọfụ bụ before ijebe na be onye ga-enenere gị ife, achọpụtara gị ihe ị ga-eme bụ buru ụzọ kpee ekpere na be gị, buru ụzọ kpọkuo chi gị. na onye ọbụla nọ n'ụwa nwere chi bụ guardian angel. ịgwa chi gị sị ya biko ya kpughere gị na be onye ị ga-eje gị ezi eziokwu wee kọwara gị ihe nchọpụta ị bịara ime. ọ bụrụ na ikpesi ekpere na be gị, ị ga-enwe ntụziaka, a ga-eduzi gị aka ka ị wee nwee ike jee na be onye ọ ga-abụ ije ọ bụrụ ezigbo mmadụ. maka na ọ nwere onye ya abụ ije na bie ọ bụrụ onye ụgha, ị mara na ị bịara ịnyụ anyụ zọrọ azọrọ. ọ nwere ndị na-ajụkwa ma afa ịnene ife ma ọ bụ nchọpụta eji ego eme. nke bụ eziokwu bụ na eji ego wee na-enene ya, maka na ebe onye na-alụ ka o si eri. ndị Igbo, onye Igbo sị na enyejuo dibịa afọ ọ bụ mgbọrọgwụ na ajọ ọfịa. ndị Igbo tụkwa n'inu si na efi na-azọcha ọkara ara ekechi ya ọnụ. mmiri na onye na-agba afa
wee asị gị weta nke a ma weta nke ọzọ. O nwere ihe bụ free, ọ bụgo na Freetown. And ego a na-ana n'afa differ from person to person. Onye a nwere ike ịsị gị na ihe a ka agwụ ya na-eri. Ọ bụrụ na o ruo olu inye, o nwere ndị ị ga-eji asị gị weta ọjị, weta mmanya, weta ego one dị etu a. Nwee ndị ya bịa asị gị mee ihe niile na ego. Na-abụ na ego eji agba afa enwero ntụrụmọnụ n'ụna ka ọ ya abụ maọbụ n'ụna ka ọ ya abụ. Igbo ndị ọma na-ege m ntị, ọ bụrụ na ị na-esonyere anyị n'oge awa nke eziokwu, ị ga-amụta ọtụtụ ihe gbasara ọdịnala Igbo. Ihe anyị ji bịa n'oge awa nke eziokwu bụ ka anyị tụpụ ata na ọka, ka anyị kọwalụ ndị mmadụ, maka na enwere nghọtahie ndị mmadụ na-enwe gbasara ọdịnala na ihe anyị fụrụ kịta. Ọdịnala Igbo, ụfọdụ ndị mmadụ na-efi na ọdịnala Igbo bụ ihe a na-akpọ the diabolic, mana anyị bịara ka anyị kọwalụ ndị mmadụ na-enwere ihe dị iche na mmadụ ịbụ onye na-agọ mmụọ na mmadụ ịbụ onye na-agwọ ọgwụ. Ha bụrụ ofu. Mana ị na-esonyere anyị n'ọkara awa nke eziokwu, anyị ga na-egosi gị ihe niile ị kwesịrị ịma gbasara ezi nghọta ọdịnala Igbo. Ndewonu. Maka ịjụta ihe ndị na-agbagoju gị anya n'isiokwu nke tata n'oge ọkara awa eziokwu, kpọọ 08057837672. Ọzọkwa 08057837672.